Ikwu na ibe m anyị na-aya ngịnị ye agbata obi m anyị na-aya ngịnị ye na-ekwensu na-akpa ike na-ajọ mmụọ na-akpa ike na-arụsị nwa na-akpa ike weta ọkụkọ pụta ewu weta egbe na-ekpụta ebile onye ahụ ọ bụ onye asị m onye ahụ ọ bụ onye ị maara ọfụma ọkwa ya ga-eme gị ihe ọkwanya ga-eme gị ihe ezigbo enyi gị ọkwanya ga-egbu gị egbu ezigbo ọyị gị ọkwanya ga-eme gị ihe ikwu na ibe m anyị na-aya ngịnị ihe anyị na-aya ngịnị ihe onye ahụ ọ bụ onye asị m onye ahụ ọ bụ onye ịma ga-eme gị ịwa onye ịma ga-eme gị ịwa onye ịma ga-eme gị ịwa onye ịma ga-eme gị wayo wayo ọwa onye ga-eme gị ya 419 ọwa onye ga-eme gị ya onye ịma ga-eme gị arụ a na-eme eme ọwa onye ga-eme gị ya edebe were ọ bụ onye ga-eme gị ya onye ịma bụ edebe were onye ịma bụ ụtọ ma egbu m ọ bụzi onye ka a ga-akpọzi enyi ọma ọ bụzi onye ka a ga-akpọzi ọyị ọma